lọkụ ka ndị polisi ahụ nwee sọsọ lọkụ ka ha nwee ọwụ na ahapụ tụkwuru m ebe a ha nọtụkwu ebe a anọkọ m ebe a na-abara ha mbasị ọnwụ na nọ ebe a nọso ebe a 3 days ọnwụ na nọ ebe a 3 days emebie m ihe ebe ahụ mmebie ihe enwe mgbe m megidere gbagide mba gaa ka nje aka kwatuo protect eji protect ebe a ndị mmadụ na-etu m Master Duka Duka ndị niile n'ime sel ebe a na-etu Master Duka Duka ọnụ gbara ụka meshipụ ọnụ gbara ụka na-echefe a na-etogo Master Duka Duka ọlọkọ ka ha nwere ọhịa ejiri ha lọkụ ọgụ oh yes ndị uwe ojii nwere lọkụ ha werekwanụ lọkụ ọgụ gị nọrọ n'ime polisi ịka nwere ọnụ ikwu okwu a na-etogo Master Duka Duka ha Master Duka gịnị ka idukatara ele ihe idukatara na abala abụọ nkịtị ichile na kọlọgụ pụọ banye gabi ndigo ihe na-acha ụgbasị nọjiri nga ahụ nụrụ 1 week mgbe ahụ gị chazie gị chi uhie ya gbanwe oge n'anya ebe na-aga eri adụ onwe gị ọdụ ị ga-ekwu nwa okwu kwuo ya without ego responpori asa abụ ọma na azịza ndị polisi ndị uwe ojii nwere lọkụ nke hapụ egbubipụla ahụ gị ya emeni ya buribrieti ọkwa ya isi ajọla gị oyi maka ha nweziri egbe eche m isi ndị ọcha ebigirego rafụl eche masị ebigire gị mashin gọn takwando ibuwọdị ya ga nga just gaa kelebe chineke na ụdị obi chineke nyere don m jiri gaga yebe ya biko ya anabata wee kwetasị ka akpọhapụta gị omega kposi obi ịkara ịnọ nga ya agbanwe oge n'anya isi kelee onye enwe ikwuru ugbu a isi kelee onye isi kelee chineke ka o kelee onye ugbu a ka m ghọtara lido unu na-azụ m n'isi ugbu a ka o doro m anya aka dọnụ dị na sel m nọ n'ime ya ọ bụ placenta ya na ya ọ wụ eriri afọ ya ọwụ nọpụta ka aka ọ dị ya ihe nọ nga ahụ ọwụ ele ahịa ọwụ legal hand ọwụ mkpụrụ ụkwụ ya ka etigiri n'ime nga ahụ ele onye ọ ga-awụ gwadala m onye ọ ga-awụ n'ụwa ya ụdị ihe imere ga-eme hapi ịfatụ ka ihe ka dị mma n'ọnụ ụlọ polisi ụlọ nga ọ wụrụ ụdị m ka ị kọrọ onye na-arụrụ m ọrụ na sat kọọ ya ihe kọọ nwatakịrị ya gara nwu ebe ị kara ịnweta onwe gị ọrụ na Kuje prison na Abuja ebe ka ị kara ịna ote mgbe ahụ ya gbanwe gị gị si na Duka Duka banye ga prison gị nweta mkpasa hapụrụ gị ị na-egbu dat injinia ọnwụ na ime ga-emege gbuo dat boy ị manụ nsogbu ịkara itige dọnụ n'ime ele onye ọ ga-awụrụ ya hapụ ime ihe o mere gị nọ nga gụgọsị ọnụ mmiri akọsị ya wụrụ ndị polisi ka ọ gara aga kpọrọ m ọ na-akpọrọ gị ndị ya wụrụ ndị polisi ọ gara aga kpọrọ m ọ na-akpọrọ gị kedu ihe mere na ọ kpọrọ m ndị otu ya ọ gara chọọ ndị otu ya kpọrọ m hapụ ndị polisi wepụ okwu ndị polisi n'okwu a ya ga-akpọrọ m ndị polisi ọ bụrụ ihe ọma niile mere don ọ bụrụ ihe ọma niile mere don niile mere don iwu Duka Duka na-ebe akwa don ele ebe ị gaje 2 days rikwa gị otu ịkarịka ka ugbo ị gaje ugbo akwa 1 year ka ị ga-anọ ka ugbo ị gaje ịkarịka aghalala iwukwala nwatakịrị na-agwa ibi ya na-eto afọ o ji ọsọ agbakwuru ọgụ wụkwa ọnwụ ekwukwele m ga mgbe kwa ala nna m nụrụkwa olu m nwụrụkwa onye ga-asị na na-emene m gị ihe ọjọọ ego m spendịrị iji gbapụta gị ngugbo eji ya atụ ụtụ na otu berial ozu wụsa anụ vile ihe na-anụ nga atụ ụtụ berial ị gara ihe gara mụọ na m Duka Duka ngwa ole gara gị kọ ọ bụ ibe gị na-efe ego nga ọlapụta na-efe ego ha na-eto ha oji ego eme ọgọ keke iwe iji oji ọkpọ eme ọgọ ị ga-akọrọ ọnwụ gaba ka ugbo ị ga-aga ụgba mee ha n'ụgba m riri oke tụọ awụrụ ugwu awụsa m ga-ebe ahụ ka m na ndị ugwu atarawagoro idiot onye merụrụ ala no ele onye nriri umeji o onye nọ n'ụlọ npụta na egbuola hụmo di m gịnị nke anyị na-achịwa ka nkịta na-ata aka na akpịrị ka ihe mere elọta m sigo na-eti mkpu kpam onye m jigo na-eti mkpu ele onye nwe ha ndọrọ bụ ele onye m zuru nke bifọ ego m tigere na trọza nga na trọsịs m na ka m fụrụ n'ego betiga ịma nya aha gara mitin ụmụnna atụkọla ego a ga-eji eme berial kwuru berial juru na berial ọnwụ mmadụ akarịala ebe niile atụkọ ego sọl ele onye a ga-enye elele ma anya ụmụ nwa wụrụ onye eji ego trọsọ nwa onye nwere Chineke n'ime ndị ya Chineke were ndụ nye atụ m ego na ijide
nna ha ego na bịa n'ime trọsis m nga trọsis ọkwa ka yi ga mitiri nya m were eti ga n'ime ya gaa n'isi pile m ngwu ote ga kụse ọ bịa ka mmadụ ngụrụ otu ụgbọ wee trọsa mee ya ka krọs agbagburu n'elu obe chọta ya kpọba m ọchị batịrị m ego buru ya kpọ onye were ego m onye were Hey, nna anyị ijikwa n'aka na ịma ebe i tinyere ego a? Eji m n'ụkwụ na ama m ebe m tigiri ya eyiri ngo chidren eyiri ngo tata ụmụ nwa kindagati akpụ m ara n'ọnụ amụ sekọnd bres aṅụga m ara amụrụ m n'abalị eyi m pampas aga hụje amụwadụ m nga m tigiri ego akaala m nke otu ahụ anya isi okpu ole m nji mụwadụ m nga m tigiri ma right to my right amụwadụ m right to my right elebe ụmụazị ahụ nọ elebe karị ka na ndị otu na-elebe ha nọ Ha ejebe gị ịgba ọsọ na ịgba karat ụtụtụ. Ha gabara ịgba ọsọ na karat ụkụtụ kwanne ngwadịgakwa ga agwa ha gbachaa ọsọ na karat ụkụtụ ha batazie na anyị ga-alụ ọgụ mgbede ha bịa cheziri aka chere aka mgba na sunoka nke mgbede anyị ga-aka ya na famili ma ọ na ha wepụtara ego na ihe na-abụ otu ga-eme na tis famili ele ihe mere ha emere m agịnị ego n'obere nwa dị ka m na-adị ekwuli okwu emere nwa ya ka olesi ego ndị mmadụ tụkọrọta nye m before the child akwụ ụgwọ beri alụlụ o sigidere aka ala ha bịa were ego esere aka ala n'elie ọ mụ na ha gacha ha lọta ma ha gbudu m taa ma egbuo ha ọnwụ maazị ibe ha na ha gacha obodo oyibo eke prezidenti obodo eke ya eriri tiga n'ime katọn mee ya Chicago bulata ya na be nna ha ke ya eriri nọ ka ndị obodo ha na-eweta ego ndị nga ha na-eri ego ke ha gacha bụrụ aka lọta ya bụ n'ime trọza m ka ha ga-abịa bịa ịmụ oshi Obinigwe pratule onye nwere ego na ma ewepụtara ya taa ma nwere na abụ eri ya dịka m nsogbu ọnọdụ ha gaba ha gacha ha pụta ọmụ na ha eyiri m ha children ije emelụkwa ahụ nna anyị biko sister don't worry gaba ebe ị gacha nsogbu adị achọrọ m ịgbaje ahịa ha bata ijiri nwayọọ jụọ gị na-akwadokwa ụzọ azụ akwa mkpe yiri bikọs ozu ga-agbọtọsị gị ụgbọ su uwe mkpe yiri bikọs bisi na-erilo ozu mmadụ oleba ha dị aga m egbucha ma m egbuta ha gị kpọgbọ jiri nwayọọ ha bata ijụọ ha kama mụ na gị biri gị ide ezu osi mana ọ na-awụ mgbe ụfọdụ gị bịa gị were kwe mana amadị m sọ ọgwụdụgụ were nna anyị biko izu osi ana m ama na owe osi gị nzuo nke dị m ihe dị m bụ ihe m ana m abịa ka m jee ahịa gote ihe anyị ga-esi ya were m ka eji ama osi nwa okorobịa mmadụ ka anyị eti ugbo asa eriele m ego kọmuniti elele m anya saa enwere m Chineke n'ime God in me ọgụgwụ onye ọ ga-awụ ada enyo ga-enyo iwu sam nọ na nwoke ewere ego m enye m nga ka m tigide ata enwere trọza ọzọ ihe ka m yiri ga mitiri m nya were tiga nke nwere nke ọzọ akpa m ndị ga-abịa nga achawa m telefon tiri ego ụmụnna